onye ikpe mkpegharị Chukwu kpegharịa ikpe ekpere na nsụmọ onye ikpe mkpegharị ayayayaya onye ikpe mkpegharị Chukwu kpegharịa ikpe ekpere na nsụmọ onye ikpe mkpegharị ọdọkụgharị aja kpegharịa ikpe ekpere na nsụmọ onye ikpe mkpegharị chime ọnụ na-ekwuru m kpegharịa ikpe ekpere na nsụmọ onye ikpe mkpegharị Chioma me kpegharịa ikpe ekpere m ese m kpegharịa ikpe ekpere m ọnụ niile kwuru njọ n'ime ndụ m ka ha kwe mma ndị niile kọrọ m na mbụ ka abịa soro m ṅụrịa ehihie kpegharịa ikpe ekpere na nsụmọ onye ikpe mkpegharị Jesus kpegharịa ikpe ekpere na nsụmọ onye ikpe mkpegharị onye na-eme mma kpegharịa ikpe ekpere na nsụmọ onye ikpe mkpegharị Chukwu were aja kpegharịa ikpe ekpere na nsụmọ onye ikpe ndị Romu gara gbọchi ọgwụ ịkpa na Chineke m gbọgharịa ọgwụ ya enweghị isi ịhụla n'ọgwụ ya chitaghaja ha weba nọ ya jụọ n'ọbụ onye buru ya kwekwe ọ bụ ihe bịara n'ụwa ịlụrụ Chukwu hey mere n'iru ụgbọ mgbede n'azụ adịghị mma enyi mere gị ga-eleghị isi m mere gị haramule adịghị ihe ọbụla m mere gị ọchụ nwa ọkụkụ nwada mana nwa ọkụkụ wee nwa nsọ onye na-achụ ihe na-adịghị ihe o mere ya n'ọkwa gị nwada ị na-anụ iwada ịhụla n'ọkụ garọla ewo ekelere m Chineke mma n'ihi ihe ahụ ka o mere m ihe mmadụ na-echeghị ndabụ ka m mechara wee bụrụ okoko ekelere m Chineke mma n'ihi ihe ahụ ka o mere m ihe mmadụ na-echeghị ndabụ ka m mechara wee bụrụ ekele m gị Chineke mma n'ihi ihe mere m ihe ahụ ndị mmadụ echeghị na m ga-abụ ka m mechara wee bụrụ ekele m gị usukwuru mee n'ihi gị mere m ihe mmadụ na-echeghị na-abụ ka m mechara wee bụrụ mgbokoji ekelere m Chineke mma n'ihi ahụ ka o mere anyị ihe mmadụ na-echeghị anyị ga-abụ ka m mechara wee bụrụ. Thank you.